mana ị bịala onwe gị ọwa ihe na-eme onye chọkwara ịbịa ịchọ mbịa n'obodo ịbịara na mmiri ịchọrọ mbịa na arụsị iwe laịtị mbịa na arụsị ekpe ekpere maka ọ bụghị ofu onye ewe mmiri ọ bụghị onye ewe mmiri iche maka ọ gara arụsị ike eji achị ga-agụkọtawa ihe niile ike eji abịa nke a dị ọkụ nke a nwere ka anyị si eme maka onweghị ewe mmiri iche mmiri bụ mmiri ụwa niile onye isi okenekwe daalụ sọ anyị bụ Deep Afro Culture anyị chọrọ ka ị kọwara anyị onwe gị ka bido n'ọnwa. Okay, none. Thank you. Abụ nwa afọ Igbo na-Ezeagụ n'ụmụ Mbandụ. Afọ m bụ Anaezichukwu ọrụ. Mụ gwara onwe m ihe Igbo ka nne m, abụ m onye Igbo. So Nigeria ụgbọ ka anyị nọ n'obi ya taa. So ihe mmiri ka anyị na-eme. Ihe anyị na-eme bụ ka ọ dịọrụ nwoke mma dịọrụ nwaanyị mma. Because ihe a bụ ihe nna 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 anyị mere gboo, nna nke m mere wee rutere m. Mụ na onwe m wee sị ka m mewe n'ụka o wee jụ, wee sị m ga-eme otu ha si wee mee mgbe ochie. So mụ na onwe m wee tinye nkwa aka wee mewe o wee gawa. Many people so na-abịa abịakwa ekpe ekpere fadịrị ha na mma. O nwere onye na-abịa ebe a asị ka emewe ihe ọjọọ ọka ọ dị mma ka onye ọbụla na-achọ. Ihe dị mma ka onye ọbụla ji aka abịala ebe a. Onye sị ka ya mee nke ọjọọ anyị dị ekwute, maka anyị na-eme ya ka Ezeagụ si eme omenala. Anyị dị eme ya ihe agbụrụ. Ọ bụ na ịbịa ebe a eme n'ihe ahụ. Ịbịa ebe a anyị ajụọ ka onye Igbo kọwasịara anyị. Anyị sị ka ịbịa eme igwe anyị mee ya. Ọ dịọrụ gị na mma, ịbịa kene ihe mere gị ihe. Otu anyị si wee nọrọ ebe ihe a bụ obi ya, ọgbaja ya, ajali ụgbọ. O nwere arụsị. O nwere arụsị akpụ mmiri ajali ụgbọ, ọ dị na mgbada. So ọ bụ ihe anyị na-eme ebe a. So ọ ihe ọzọ. Daalụ sọ. Daalụ sọsọ ihe mmiri bụ ihe na-eme. Onye maka anyị ma ndị Igbo kwete na mmiri oyi oyi. So onye nidikwere ihe ọbụla ọ na-edere bụrụ ihe mmiri bụ na ndị otu na-enye nso bụ na ị chọrọ nyọta ayụyo na mmiri bụ na ihe na-eme ada agara nwere ka ị bịara oge na mmiri a ikwu okwu kwee nkwa ọ dịọrụ gị na mma. Ị bịa kene ọma mgbago ụgwọ ihe ọ na-emere ọrụ gị. O mere gị ihe ị ga-ama na o mere gị ihe ahụ ịtụkwasịrị obi ịmara ikwe na nkwa. Ị bịa kene ya mmiri ajali ụgbọ. Ikwu na ime anyị nọ bụ na ọgbaja obi ya na-enwe arụsị anyị. O nwere arụsị. Aka ejenwu na arụsị ahụrụ ka ọ mara dị na arụsị. Daalụ sọ. Ebe anyị nọ bụ na arụsị mmiri ahụ. Arụsị mmiri na-akpụ mmiri ajali ụgbọ. So o nwere ihe na-emechi ekwe na arụsị. Ihe a na-eme na arụsị bụ ịma na o nwere ndị bụ ha prefere ha bịa na mmiri n'ọsọ mmiri ka ha ma ama na mmiri na-ewe arụsị. So ọ ndụ gbakwara ha ọ bụ ntibe na-agba afa. O nwere ka sị achọwa arụsị mmiri ahụ. So mgbe ahụ ya chọwaziri arụsị mmiri achụ sị achọwa onye na-agọ ya. So mgbe ahụ ha sịkwa achọwazi onye ahụ na-agọ ya achọwazie mụwa. Mụwa bịazi ọ bụ na onye mkpụrụ ebele na ọ bụ ọkpụrụ oshi na ọ bụ na ọkpụrụ ọkụkọ. Abịazi ebe a wee yọtuo ihe ahụ ya bụ n'obi. N'iru eziokwu ọ na-awa ọkụ n'ọhụma ọhụma. Because ịhụkwa ndị ọzọ na-abịa chọọ weta ndị na-evute eshiwo ndị na-evute ebu. So maka anyị na-ega na-anụ maka mmiri ajali. Ọ ya wabi ya ọ na-eme mma. Ọ na-enyere ụmụ ogbenye aka. Daalụ sọ. Mana onye bịakwara jewe n'mmiri gara ịbịa na-arụsị mmiri ajara agụgụ emere ihe ọ na-ana ka ọ ga-abịa na-arụsị bifo jewe n'mmiri. Abịakwa na ndị Igbo onye maara Igbo ọhụma bifo ijee na mmiri ị ga-abịagodo ọ bụ na-eke ka ịbịa n'afọ ị ga-achọ ogodo onye na-agụdị mmiri. Ọ bụrụ na ọ nọrọzi ị nwere ike ijee lowo na mmiri azị na ọ bụghị onye efu kpee ekpere wee nawa amagwo na
na ọya ahụ na ọ ga-aza gị dị ekpere mana ọ bụrụ na nke a na-eme ihe bụrụ onye Igbo kwesịrị mbịagodi na ọgbaji ha maọbụ na arụsị ha were ọjị wee yọọ ihe jezie na mmiri kwa ha ivu nabara ụwa so ọ na-adị important na ọya ahụ kwesịrị mbịa ugodi ọya ahụ bụ dị mmiri bịa na arụsị nke o jebe na mmiri daalụ sọ ị na-agba afa mụnwa ada agbacha afa mụnwa ada agbacha afa ozu ọ dịkata emegwo ka kọọlụ si adị ọbụ kọọlụ niile bụ mmadụ na-ewe weche kọọlụ so otu ahụ isi wee fụ m na o nwere ka mụ na gị ga-esi nọrọ asị m zuo gị ozu aga zuo gị ozu mụnwa ada eme n'ike aka m so ha wagasị m na ihe m ga-ezi abịa n'ụra na ọbụla ha bịakwute m eme ka o mee ka m arahụ ụra asị m jee zuo ya ozu ebe ọbụla ọya ahụ na ha ga-egosi m ụzọ meje ebe a nje zuo ozi ihe asịkwa m zuo ma ezuo tọọ na ọnaba maka si eme daalụ sọ ya bụ mmiri ajali onye betakwa na arụsị yọọ ihe enwere ihe eji ayọ arụsị ihe mgbe arụsị ajali m ihe eji ayọ ihe karịkwa onwe ndị njiri ebune bịa bịa yọọ ihe onwe ndị jiri ọkụkọ onwe ndị jibo ọjị so ọjị wee bịa onwe ndị na-ejiri ọjị ọ bụ na ha amaghị gote ọjị ha nwere ike were ego bịa bịa yọọ ihe maka ego bụ eji egote ọjị and mmanya nkwuenu ya dị eme ihe mgbọ nkwuenu maka ihe anyị na-emebe ọdịnala and essence na kandụl ọya anyị na-eji anyị o wee bụrụ na o nwechi ekweghị like ọchịkwa nọ iwu bụ nọ ebunebe iji ayọ nye n'ọkwa nke inwekwere ihe na-eme bụ ọ bụrụ na ije n'agha ọ bụrụ na ebunebe a rekwesịrị ijiri ebune ọ bụrụ ọkụkọ ijiri ọkụkọ mana ị bịala onwe gị ọnweghị ihe ị na-eme onye chọkwara ịbịa ịchọ mbịa n'obodo ịbịara na mmiri ịchọrọ mbịa na arụsị iwe laịtị mbịa na arụsị ekpe ekpere maka ọ bụghị ofu onye ewe mmiri ọ bụghị onye ewe mmiri iche maka ọ gara arụsị ike eji achị ga-agụkọtawa ihe niile ike eji abịa nke a dị ọkụ nke a nwere ka anyị si eme maka onweghị ewe mmiri iche mmiri bụ mmiri ụwa niile daalụ sọ daalụ mmiri ọmụ na ya kwa anyị ka esete nkwe mmiri ajali anyị ga-eje ka ịfụkwa mmiri ajali ahụ daalụ sọ ọhịa dị mma ọhịa dị mma ka ọ bụ n'afọ Hallelujah.